ebe a ọ bụ na anyị kpa egbe na ụlọ ụmụ ebe ndị abanyana anyị na-amata anyị gbara chụpụtara anyị agbagoro aka chọọ na anyị nwere ike ịchụ anyị erelize egbe agbanyere anyị egbe a na-agba anyị egbe mana anyị dịka agba aka nkịtị wee chụtọgebe so biko na anyị na-ayọ Peter Mba wetara anyị ọsọ enyemaka. Ebobi Igbo ekenekwa mụ na ya bụ ihe bụ ezigbote ihe mwute. Da obere vidiyo ahụ na-enyecha akịta ya bụ ihe bụ obere ihe mwute. N'izuụka nke gara aga ka m wetara unu vidiyo so na na-enwere ihe na-eme n'Enugu steeti, mana mgbe abịa bịa kwuo that okwu a, so many people use a propaganda die that topic. Kedu ihe anyị na-ekwu? N'abalị ịtọ ma you know starting from Friday, Saturday, Sunday, na ndị some community n'Enugu steeti alarụbeghị ụla. Ụfọdụ na-ebugharị news nọ ndị ESN, ụfọdụ na-asị nọ ndị polisi na-agba ndị ESN egbe, ụfọdụ na-asị nọ ndị ESN na-abịa agbadi egbe. At the end of the day, he pushed that narrative. Chief of Defense Minister Christopher Musa ko Yakubu. Christopher Musa mo Yakubu bụ nke election. Christopher Musa also. Chiweja Abia State when as na Southeast insecurity need more than military action. We kucha that video we nweke we ga. Ihe menji we play that short video kunu we nweke na ihe ọzọ men. Maka na ụfọdụ oge anyị na-enene something ihe mee we seem not to see ndị by some ndị by na-echifu ihe too much. That is why apụta na-enwe anyị chip too much. Ndị by na-ge nwoke ntị na ọ sị na ọ bụrụ na ha nwere ngwa agha onye na-achọpụta that na government the intentional of what they are doing by ime gịnị ịnapụ youth ihe kwesịrị iji wee chekwa onwe ha zitezie ndị mmadụ ka a na-egbu ha. Hello, am I communicating? That na government single-handedly napụ ndị youth ihe kwesịrị iji. Unu asị unu create vigilante, unu create everything, unu create. What then are you people doing to safeguard the life of the youth? Ono kata na onye gba aka nkịtị according to the man, ọ sị na ha gba aka nkịtị. Da bụ ihe nwute na ha gba aka nkịtị, ha eji aka nkịtị wee jeba ndị bụ AK-47 ọgụ. That na ọ bụrụ na ha ji ngwa ọgụ na onwere ime ọhịa ndị anụ ọgbakpọ na village ha na maro. Ejuzi onwe gị. Now, ona ndị izi na-abịa eme ha akọ ndị nọ n'ụlọ. Ebe ndị nọ n'ụlọ are willing to safeguard their land. What then are the government doing about it? Ndị police bịa did not do anything. Mana ka ngwa gị ihe ka ya eme. Ọ bụ na ndị police abịa, ọ bụ na these boys, this youth akịta bịa jisik overpower ndị abịa bịa tọlụ ma Seminarian ma ndị bịa church, especially that young man na-ata ka ọkwa mpe ya. Ọ bụ na ndị police abịa ya afọ ya na nweke me achọ ofu ihe tag ha ESN or tag ha IPOB na ha ji ebute egbe bido gbagbuchibe onwe ha si na insecurity na-grow without paying attention to the origin of the problem. Now ijuzi onwe gị ndị police abịazina na bịa that man na asị na ndị police gbafe kezi ihe ndị police ahụ menwu, or does it mean that everybody are benefiting from it? Okay, this hand is pointing somewhere, this hand is pointing somewhere. The villagers they are willing to stand their ground and follow these people bomber to bomber. But wasn't the police abia tomorrow chikita second investigation. The next thing ya kita nanda na wafego. Those people can only more here hawafubel. Hapubero out of that village hakano. So what then are the government doing about it? Peter Mba abana ekwu asem na Peter Mba jikwa men ka dan ma feature some of your comment unu puta na achoke propaganda yoku say na na-ebugharị propaganda. Now if the people in akwado in a safeguard and unu akwado iputakwa campaign ọzọ and life and properties are not being secured, oga, what then are you doing as a governor? We the people, we are not asking for much. And more only the greedy. We the people, we the common people might hear, we are not asking for much. Some of the basic things I need for: 1, security of life and properties; 2, good road; 3, light; 4, water. People, we are not lazy. People are not lazy. Most people
apụchakwa ndị na-aṅụ mkpụrụ mmiri mana if people we feel you people na like deal with ndị mkpụrụ mmiri a kapụzi hapụzi ndị isi dị mma mgbe ekwukwu ya ọzọ na-ekwukwata ọzọ Peter Mba, if you cannot secure the life and properties of the people of Enugu State, especially those living in rural areas, in villages, what then are you doing? What is then the priority of your government to the people of Enugu State? Nah, joking because I got a Ogon Enugu State, so I have a right to question you. Ogon Enugu State, I have a right to question you. Because everywhere in Jana I have right to be able to actually be nearby. So I have also right to question you. Can you come on? And top on a hassy man now in Enugu State. God then. I know. Millionaire the buying. I know Quadoka. I know Quadoka Kaijaboka. Never I was a kind of Quadan doors are about Tashina, none the Seminarian and Yoka. Na nondozo no nuka na catechist na akpara awe foba so kai na agba dizi kai eju eme no ndị police ha were gbara bịa si ka side o ma go si side ndị police were gbara bịa so kai ni na boss ati okwu aibobedo mass fancha ni na buche egbe fa the 7 in number fa buche AK-45 fancha ni na we anyị bụ gbaka nkịtị na ka anyị do nwe ife anyị ji na you tell you can you to master I can't get a kind of and you can't back up to one not to kidnapper and you can't I need to win it I have to win the neighbor boost I need to win the neighbor okay now no man about imagine Governor na Posukunu. Governor kidnapper. Because government banya na nyaka na Affa bi na eme ya bụ na ino ya Affa ko na eme Governor Peter Mba ko na Affa Governor Peter Mba banya na nyaka o Peter Mba na anyị na-agwa gị na ke yutu wusala ebe ọ bụ na anyị pa egbe na nwe ebe ndị abanya na anyị na-amata anyị ka go je chụpụtara anyị agbagola aka chọọ na anyị nwere ike ịchụ anyị release egbe agbanyere anyị egbe a na-agba anyị egbe mana anyị dịka agba aka nkịtị wee chụtọbebe so biko na anyị na-ayọ Peter Mba wetara anyị ọsọ enyemaka ife a na-afụ ebe niile ọ bata na be anyị bụ Affa n'ime ọgọ n'ime ụlọ ụka ka abata bịa kpụsi Seminarian anyị ọ dịghị mma it's unfair anyị na-agwa biko nyere anyị aka obodo ihe anọ kịta anyị abịa na be anyị akpụkọzi ndị be anyị niile mana ihe ụtọ anyị wụsarị onweghị onye nyere ekwi gbara aka nkịtị na sekuriti anyị sekuriti anyị na anyị na ebe a no arms anyị ga-agba aka wee jebe ọgụ we cannot go with empty-handed. Peter Mba, do something for us. Do something. We are begging you. We are begging you, Peter Mba, do something. Chairman who the local government. Chairman local government. Chairman who the local government. We are not calling on you. We are youth. We are calling on you. Speaker. Yeah, Speaker. I never begging. Because Speaker, I never begging. I not cool because.
wute no nwa ife anyị menwuru tawan leba iwe na-ewe anyị anyị duru ụmụ nwaanyị okay na-ese m anụ sebibere gara anyị ụka ọpịa nwụrụ o ji wee nata ka maka ozu nne ya na-eka abịa na ụlọ ụka bịa kpụrụ ya ọ dị mma ọ dịghị mma so na iwe na-ewe anyị For here. So then carry them, follow that way. You know, so you road they go St. John, that police station. And then carry them, follow like that. Only two.